Igbo mụrụ m, ịma na ọha onye bụ ụzọ kpọọ polisi na-ekpewu. Ee, ọ na-amaghị afọ mbụ kasie na anụ nwanne anyị nwoke a n'ebe a wụ Ibekwe. Mr. Ibekwe. Akpọkwa nyasị abịa from Benue State. Ịma na o nwere ofu ihe ọ na-eji ama onye na-ekwu eziokwu, ịghọta? But na Tuesday akpọ nya mgbe ahụ anyị nọ na station, si ya, nna ya abịa echi niile. Ọsị m ee, na ọ ya abịa first bus, na ọ ya abịa before 2. Mana mgbe o ji bido ịkpọ nsef by 10 after 10, ọ na oge Anambra from Benue. Ee, onye eji ọnụ ya kọrọ na ihe megoduru first mụ na ndị polisi aka ha jiri akụkọ. Nna, biko. Ah, biko nụ. Dọba anyị, ekele m ụnụ. Afa m bụ Ibekwe. Ebeziri na Benue State, na Gboko, Benue State, azụ ahịa. Enwere ncha m fụrụ online na Facebook. Enwere ncha m fụrụ online na Facebook. Na page JCN. Na m fụrụ the page, m fụrụ the ncha. Ọ bụrụ na ọ na-alụ ncha. So, nenecha the product, like ya. Mụnwa chat ya, sị ya biko, na enidere m ncha anụnwa. Anyị ma na mmadụ ya aga ahịa na mkpụgharị mkpụgharị ka eji ele nwa mmiri. So ya me ya nwa mechaa chatizie m through WhatsApp. Ọ na-ebido kpawa maka dị ncha, send elu m their picture, the pictures of the soap. So after o sendichara m ya, nenecha ya, si okay, emere na ọ bụ na ọ ya enye, o ya ebi m sample at least ka m gosi people. Ọ bụrụ na ha like ya, anya we start from there. Ya nwa me agree. So ya nwa send elu m some pieces and one carton, some pieces, different different sizes. The more I use kwa ego m gotekwa some cartons, close to 50,000 or thereabout, 45,000 something, I don't echefugo m. So o send elu m the nkwụọ ya ụgwọ, o mere m ya wee bill mbata receive, wee gosicha ya people, people like ya. So mkpọ isi okay na particular color, o nwere particular color m chọrọ ka ọ rụọ ọrụ m. Ya nwakwe m, achọrọ m brown color. Ọ sị okay, ama na ekwe okwe na ọda brown color ka ọ ya arụrụ m. O bịa kwere ya ụgwọ 200 cartons. Ọ sị m na that 200 epeka, na mụ kwere ya na m mezuwe 500 at least, walụta quantity ka transportation nwee ike dịrị m very easy. Nkwe after m kwụchara ụgwọ 200, then nkwụkwa ya ụgwọ 300, that is making 500 cartons. Ya na-eme between that conversation bidoro na from 30th of September. So then mgbe m bido mewere ya payment bụ from October, November ka m bido mewere ya payment last year, 2025. O megidezie mgbe ahụ na-achazi ya ọkwa adị ma season ncha nwee season ya bịa gara na ma ele na-eke mmụọ. So ya nwa megide o release m 200 cartons, send m 100 cartons. Olu oge ọ batara, ọ bụrụ na ọ bụ ihe m na ekwuru ka ọ lụrụ, ọ bụ that particular color lụ m kwuru ka ọ lụrụ. O wee jee amụ na ekwucha brown na color obi abụkọ m si color ọ dị ya the color ọ bụkọrọ m, for which ọ bụghị ihe m na ekwuru. Mechaa mkpọ ya na phone, si ya biko nna, ọ bụ na ọ bụkwana ihe a ka m na ekwuru ka ezi iji wee supply ya m ihe ọzọ. Onyewa m sị m na m biko na ọmụbe and na abịa nwee demand too much, so ya enwenwuzi ike color ihe a ji alụ dị ncha, dị color ya ji alụ dị ncha bịa agwụ n'ahịa. So mụ manage nke a, mụ ka m si ele another one ya abịazini, that 400 bi ya abịazini, na ọ ya abụkwa that particular brown color m na ụlọ okwu ya na color nọ n'ụzọ abata. Si okay, nche one month ga-abata January, December niile gacha, abata January, mkpọwakwa ya, si aka ezi bịnụ m ncha na ọ na-akọ ọkọlụ gbago ọkọlụ gbada na color ji bata. O ji na-akpọ, o ji na-atara anyị nọmba, ọ naghị aga. Ee, chemical ya butere ya eji wee lụ ncha mee nkonji, ọ congeal na congeal na ihe dị na anyị na-abụ na anyị anaghị alụzi this size again, na size ya na-alụ bụ small one. Mana before onye bunye m that small one, ama akwụkwara ya ụgwọ ọzọ 4 million 5, for which akwụbugoro m ya for ihe nkwụburu ya total 4 million. Then o bunye m ncha 800, ncha 100, that is 800,000 for 3 million 2. Aka ya akwụkwara ya 4 million, 4 million 5, ka o nwee ike wee complete ya, ka ọ nwee 1000 not small one ka ọ na-alụzi. Si ọga na ụdị aka ha adọghọ. Mụnwa na-achọ ihe our people na-achọ. Ọ bụghị ya ya agwa m demand mma ya mma mma choose, and for which ego enweghị m that amount of money that time. Sizi oke ebe ọ bụ na mma ahịa ego nwee mee na ya refund m, sendichara ya message na WhatsApp. Sometimes send ya ọdụkata mgbe o ji sọ ya, ọ reply ya, ọ sọkwana ya mkpọkwa anyị ọrịa ngecha, kpọkwazie ya again, ọ block kwa the line ya na-aga. O the thing na-agwụ m ike because ego na ego na ọbụla na-alụkọ ọrụ. O megide amaghị m ihe ya eme. Si oke ngwa, that 400 carton ahụ ọnụ convert ya na that small one ị na-alụ lụọ ibunye m. Ọjụ si na iwu bụ na mma akwụnyere ya ụgwọ 1000, ọ bụrụ na m chọrọ ma adịbe serious for business. So megide megide kwuzi, ọ bido na-asị m, ọ kpọọ m na phone, ọ sị m na ọ ya agwacha m ihe m ya eme na mama medicine na agwụ na-enye m nsogbu. Nche aka ya bụ agwụ nwe ihe gbasara agwụ na business. Agwụ, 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 agwụ na-eme m nkwere ya ụgwọ, amaghị m ego na nkwere. Ọ sị m na agwụ na-enye m nsogbu. All these things bịa na-agwụ m ike, ama m ihe ya eme. So wee megide, bido debere kasi ya na Facebook, ya isi ya biko na enwere something ji m n'onu, ihe ototoro n'anya, ihe m amaghị ihe ya eme. Sị ya biko ka ọ help m, ka ya ma na ya meet this guy, this man, ka ọ yọọlụ m ya, ka ọ kwụọ m ụgwọ m. O mechaa, ya nwa kpọọ m, ya nwa si m sendere nọmba the man, sendere ya mbụ kasi m sendere ya nọmba JCN. O mechaa, o ọ sị m na ya mee n'ọwụ na mụ ji eyọọ the man, mụ yọọ the man, yọọ ya, m ga-yọọ ya, sị ya biko nya. Onye gwa gị yọọ ya? Eh? Kasie kasie gwa mụ yọọ ya, sị ya mụ ji eyọọ the man, m yọọ ya biko, sendere ya mkpọ ya na phone. Ọ bụrụ na ọ ga mụ sendere ya message na WhatsApp, for which I did. And then after nyochara ya, ana m ewerekwa the thing sendere ya kasie, si ya na-ekwu onye chakwa ya onwe ha, ọ na-emekwa insist na m ya akwụ ya ụgwọ ka ọ lụpụtara m 1000 carton. Ọ na-agwa m na kevu na material eji alụ ngwa ahịa na-etinye na m na-edile ọgwọ m na-edile kwa. O nwere ike leta na ebe ọgwa nkwụ 4 5, o nwere ike oluo 5 ma ọ bụ 6. So no, the earlier the better. Si eji mega mmeju ohi ọwụ sọ nsọ ncha ka m na-azụ, ana m azụkwa ụda ahịa. Kedu ahịa ọzọ ị Ahịa m na-azụ? Na-azụ bụ ahịa mmanya ka m na-azụ. This one wụ additive. Okay, Ya like provision mineral ọsọ or beer? add ya, yeah? Mineral ka ọ beer? Bitters, wine, ọya m na-azụ. Okay, continue. So even that particular 100 carton ahụ biri nka Joseph, ọ kaluchara about ebe 80 cartons, elebe ebe nlekọta ele m ebe a, ebe 10 or 12 carton. Ọ si etu a pack ya, onwere onye na-ajụ m ma ị na-ele ele gị na ị gbawara akpọ ka ị na-ele ele. O ayọkọta na this man anaghị ekwe, even ọ na-epick call, ọ block line m, ọ naghị agada agasị. O megide, o yọcha ya, emegide yọwakwa kasi esi ya biko, anyị help m. Ọ sị m oke eme na ọnwụ na mmadụ ka m ya anata anata, ọ ya aka mma ka ekwuo ya okwu. Mgbe ka asị gị yọọ ya? Ayọ m ya mgboro na-abụ, two consecutive times. Asị gị yọọ ya? Ya. Okay. Okweghị, yọcha ya, ọ ka na-akọkwa ihe ọ na-akọ na mmadụ serious, mmadụ serious. So megide, kasị esi m oke, ọ bụ na ihe anata mụ nata anata, ka anyị trace the man, ka anyị jee ihe ọyị face to face, ọ mmadụ ka ọ bụ. So gwa m nwa kweta. So mụ anata last week, anata m last week Wednesday, olu on Saturday mụ na kasi esolu. Ọsị m bịa meet ya na nke ndị udo ga-achị, ebe a nwere head office n'Ọnịcha na-akụ Shoprite. Anyị gaa ebe ahụ, mụ na isoro gaa ebe ahụ, anyị lụọ ebe ahụ, kọwachara onye isi ndị udo ga-achị. So kasi esi ya biko ka ọ sign ya, ofu officer ya eso anyị. Just the man sị mba, nọ mmadụ na-abụ ka ọ ya sign ya, two officers, for which he did. So I wee were address ya, address onye o nwere, address dị na carton o ji wee lụọ disi ncha anyị ji wee chọrọ ya wee gawa n'Ọchanja. So anyị lute ebe ahụ, ọ ndị wheelbarrows, ma ndị wheelbarrow anyị jụchara na-asị anyị gaa na address ya, block H, line 17. Agagide banye na the line, anyị na-ajụ ndị mmadụ, asị anyị gbadawa ebe a na-ele ịmụ ihe ngwongwo ọdụzi ndị Yoruba na-elecha ụmụ ihe ọgwụ, ụmụ ihe spiritual item agasị. Ebe a ka anyị lụrụ wee meet one woman there. The woman na-asị anyị na ụmụ onye ọhụụ na ebe a, na ụmụ onye ọhụụ. Anyị jụzie ka ebe anyị enweta, ọsị na ọ nọghị ya na ebe ọlụlụ ụlọ bụ ọlụlụ, ọsị na ọlụlụ ụlọ na-abọ mmiri mkpọ. So from there anyị tukwa place, gawakwazie data abọ mmiri mkpọ na mgbede ahụ ọdụgo late, around ebe 7 like that, 6 7 like that. Agawa ebe ahụ, aga trace, chọgharịba ya, chọgide. Oge anyị na-aga, ndị personnel anyị na ha so si na ha nwere one checking point or one office like that na that abọ mmiri mkpọ, for which ndị agbara anyị gawa ebe ahụ na elu ebe ahụ na ndị otu ha ahụ nọ ebe ahụ gasị, ndị udo gachi na agụ na-eche mba nọ that side, ha nwere ike inwe idea ebe the man bi or ebe ọlụlụ ụlọ. So for which we did, we go there that day, that particular day, that on Saturday evening, aga check here, meet here those people, meet here those people. I meet here, sị na yes, na ha ma onye ọrụ, na ha ya eme invite, ha ya eme invite na anyị nara eme, ha ya eme invite ka ọ bịa na head office, that head office dị n'Ọnịsha na-akụ Shoprite. So otu a ka anyị si wee jee that Saturday. Ah. So ka anyị si jee, ka anyị si wee Okay, after anyị jechara ikwuzi mgbe mkpọrọ gị? Ee, kwuru m. Okay. Nke ya ekwu na-abụzi ebe m kwụsịrị ebe mgbe ahụ anachighara na that Shoprite. Okay, ngwa, na ịnabazie. Ah, mụnwa nawa. Mụnwa anawakwazie, nachighakwazie Benue on Sunday. So oluzie on Monday. Tuesday. Oluzie on Tuesday ke detain na against Wednesday. Eh, Tuesday ka m bụ. Olu on Tuesday, anachighara m on Sunday, olu on Tuesday around ebe 12, ka si akpọkwa m na phone, sị m na emere invite, na the man report ya onwe na station, na a na-achọgharị ya, na ndị ọnụ nwe ndị ọnụ gọọmenti na-achọgharị ya. So na mere ya anọta, nwere ya adịrụ convenient, ọ dị chekicha moto ya, moto eme ma ya enwetachazi moto like that, and achọ m ịgba night. So m sie si okay, na ihe mmemme bụ very early in the morning on Wednesday, that is being yesterday, mụnwa move around 4 a.m. in the morning ka m nwee ike meet you up. Ọrụ isi na Ọka, abatara m Ọka ebe after 10 to 11 ka m ji wee bata Ọka. Kpọbazie m ka si ya na phone, no way. Send area message na WhatsApp, I can't even get him. Kpọọ dị aga aga, nọmba ya nwee nọmba ya na-aconnect aconnect. I was even stranded. Like chegide chegide, m tinye m feel onwe ike network try kwuo n'ike kwere, then I have to go back to my hometown, Igbo-Ukwu. So tụ aka anyị si wee ga luzie in the evening, mụ na aka si ya wee kwuo, mkpọọ isi ya ka nọmba ya gabazie in the evening ka ezi ana m atara ya nọmba 6, o wee na-agwa m na eji detain kwe na station about that go that out na ahụ gara on Saturday anyị ji wee jee abọ mmiri jee chọọ JCN. So and another thing dị na ya bụ mgbe anyị ji picture JCN nwere nchefuru, oge anyị ji picture JCN wee na-achọ ya na Facebook, anyị ji wee jee Ọchanja all through that place, through that picture dị na Facebook anyị na-ego ngosichara ndị mmadụ, ha ji wee sị yes, na ama onye ọhụụ. But along the line, before evening, before maybe around that 7 o'clock, that picture niile ahụ o nwere na Facebook, o deleted account ya, o hichaa everything. Oh yeah, even now I'm talking to you now, that normal page ya nji wee that normal page ya nji follow, nji wee follow, nji wee chat ya up, o wee mụ na ekwu okwu, o wee nye wee chat zie m from WhatsApp ya, mụ na ebido kpabazie enwe na that picture ahụ adịghị ya, that account e delete ya, emere disable. Igbo bụ Igbo, ọ bụrụ onye izugwu ụzọ polisi na-emeri. Amụ m akpa ya sị, amụ masị ya bịa ka o jiri aka ya kwuru onwe kọsụ. Ndị mmadụ DM juru eju, mana TikTok, ma ndị TikTok sikwu na azụ nke ihe mee. Abụọ m onye nkọcha ịkọ ihe ọ na-ekwu, ọha ekwe m akọ sometimes. Abụrụ m onye na-report ihe mee, ọha ekwe m eme, kama nkwo my own opinion. So ọ na-anụghị ihe mee, ihe a ka eji wee kpọọ m. Abịazikwe m ka eme ihe ndị pịalụ mma, emechakwa m ihe ndị pịalụ mma, which I will still update o. Ihe ndị pịalụ mma ka m bịara, ndị udo gachi bịa, mụ na ha kwucha, ndị mechanic bịa, mụ na ha kwucha, mụ na DPO DPO ma na-ekwuzi n'ime office, ndị area commander bịa sị m na AC chee fụ m. Just like that, ịbata n'ime office ndị AC, one man na ebe a mfụ dị JCN na amamịa, ịyọta mfị amamịa. So ntọ na kene kene JCN, kene ya ihe dị man gwara AC wo nọọ ka na ọ moto amụ, ọ moto m ahụ dị 8 bit ka m ji achụ ya ka m gbagbuo ya, sị na moto ahịa pụọ ebe a taa. You know me na nchekwa ọchịgba ya nkịtị, but ebe ọ na-abịabazie m n'isi wụ na ịma na o nwere adịkwa stubborn. Mgbe emekọrịchazi na mgbede, ọ dịka okwu ahụ enweghị not just njakịrị. From that time, afternoon to evening, onwe ihe ekwuru ọkụ. After 6, ACC nje ede statement. Nsị ade statement for what? Ọ sị nje ede statement eme ede ade. Nsị ọ ka nweta the petition odelu mfụ na nsị ọ ndị udo ga-achị bụ unknown gunmen. Ọ sị m ee, na udo ga-achị, ee, Officer Prince sị m na udo ga-achị adịghị legal. Ịghọta, ha sị na udo ga-achị adịghị legal. M bịakwasị yeyi, ọ na-akọwaziri m ọfụma na udo ga-achị adịghị legal, ka m megoro ka m kpọọ ehe saken mma aghọta nke bụ na udo ga-achị adịghị legal, agụ na-eche mba adịghị legal. Ịghọta? Then soro udo ka edi lawmakers of Anambra State, Honorable Ọfọdụilo Awele Owele, anụgo na udo ga-achị adịghị legal. Ọzụkwu na ya akọwalụ m ya ọfụma, so that I did an illegal movement. Si ya o nsị ha nye m akwụkwọ ka ndị statement nye m akwụkwọ necha statement. Officer ahụ nọ n'ihu m n'ụlọ wolu statement m wepụta time over 35 minutes de dọka ya n'ihu m, si na ndị nonsense all statement m. Ndị Igbo si m nje ka one girl dere statement nje don land get interrogate be m why m eji o wee kpọọ JC wee bịa chọta ya. Onye nna akpọ na-akpọ na-akpọ na-agba mkpọ nọmba ya nke ọ gbanyụọ phone, ọkọ ọtọ ọgbanyụọ the phone. Nsị ya, "You're not interrogating me, you're writing statement." Ọ sị m, "Then why nji kpọrọ ndị unknown gọọmenti jebe ije fia?" Nsị ọ ndị udo ga-achị gị na-akpọ ndị unknown gọọmenti na ma ha azara, asị na ma ha edezi ya, ya tụọrọ m full stop, tụọ full stop ori otu ahụ, jenye Prince, Prince were jenye AC, AC si ya detain my car. Ebe aka nọ si ya na ma ya detain my car, stubborn ka ndị They never want to detain me personal, but that man asị gị that they detain my car. So I believe that the matter was compromised. Ihe niile a na-ekwu, ana m agwa said that this man defrauded person, somebody of 4 million naira and was able to provide 800,000. They never discussed about that. Ya na agwa mbụ why mere ihe na nke dịka concern why mere ji achọ the man ka m gbuo m sị ọ revenge ka ndị achọ ime ọ na-aya emenu revenge. A sị m unu bụ nte nkwọ m na ana ọ na-aga afụ any atom of crime. So mgbe m sị ha that m nwa aga na m aga arapụ moto ahụ wee na ha sị m okay, na the next option bụ detain m. Sị ha tọ ha detain m. Funny enough, they detained me, ehe, but they detained me maka daalụ maka alahụrụ m na yes sir, maka alahụrụ m na police station. Ịyọta ọ na-afụ the JCN n'afọ. Achọghị m ikwu ihe niile ekwu maka so onye esi nwe ndị ajọ police, enwe esi nwe bad egg, enwe good eggs and good eggs. Gwa m ihe mee, but nke a dị good. By the way, mụ eji aka nkwu nke ahụ, so mma akwụsị ebe mesịa nkọzi olu the main part of the story. Nke a just ka ọ bịa kọwa onwe. Ịghọta o si ibe na eketa ọ batazi ka ọ bịa kọwa onwe ka narị document, ka narị document bụ ọ na-anazi ọhọzi o mezie nsị abịa ana na-abịa mba onye ahụ businessman. But if for justice, it must be served. JCN, kwadobe, kwadobe. Mụ ya bụ ihe ọmụ ya bụ ihe ọma mere gị n'ala Igbo. O nwere ihe gwa mesin that na ada gị nwaanyị tọrọ m atọ. Ada atọkwa ngo, mana ọ bụla by age na onye ata gị nwaanyị tọrọ atọ ga-edebe gị ebe ya nọ. Adakwa m eto ọnụ, amaka m eto ọnụ or else na the law of Anambra State adịgo compromised. I swear, ịya azụ ịya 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 aza m ọka ịkpọgo m, ana m aza gị, ịya aza m. So that's by the way. Nna, ego gị ya apụta. Ọ ka m si kwukwa na ego onye ọ pụta ahụ, mụ nwa ya akwụ ya. Ọ 3.2 million ọ ya akwụ damages na ọ na-agba moto abịa. Ọ ya akwụ onye ahụrụ ebe a last week for 4 days. Ego na ka agba ahịa ekwu okwu fuel na anwụ, but ọ bụla ebe a ka m na-enye nke m, ana m nke m for free, so rie ego fuel. Ịghọta? Ehe, but ị ya aza m, nna. Ị ya bịa kenawa Benue, ya bịa kenawa Benue ya enyi m. Ihe ahụ ka ọ mara ị na-akpọzi ya bịa dị akụkọ ya adịgo na phone m. Achọ nke o jiri aka ya mee ya ka ụwa nụ ihe mere eji detain mụnwa. Petition edelo afa m adịghị ya, afọ onye dị ya wụ afa Ibekwe and other five. Meanwhile, we are four. Ya bụ nwanne ya, ya nwa ndị udo ga-achị na abụ na mụ nwekwa five ka anyị dị ede that we are five. Afa m adọ na petition, edetain m. It's fine. But Ogidi police station nke unu dịgodo iche. Anyị eme na area commander, Ogidi area commander nke unu dị iche. Ama nụ na unu na-efollow m ọfụma ọfụma. Ya bụrụ nji gbafere ọsọ jee wolu to seven buje court. Ama m na, but unu ya anụzi from me mgbe nkwunu maka awụ cast unu ncha niile wụ casting na now. Anyị Igbo ya adị mma, nna. Anyị Igbo ga-adị mma. Daalụ.